Ana m eche echiche gbasara ala ọma ahụ m ga-eru mgbe anyanwụ dara. Mgbe si na amara ya ga-aga nsonye nwe a ga-enwe kpakpando n'okpeze, a ga-enwe kpakpando kpakpando n'okpeze mgbe na mgbede anya nwụdara, mgbe m ga-eso ndị nsọ teta n'ala izu ike, a ga-enwe kpakpando n'okpeze, a ga-enwe kpakpando kpakpando n'okpeze